Igbo ndị ọma njem ọnụ dị mụrụ nze mụọ ọzọ ekene nwụrụ n'ụbọchị nke taata asị m na ọ ya dịrị anyị mma na ekedịla anyị mma na ọya ruo aka na anụ ụbọchị na anụ asị m ihe onye tinye onye ọbụla tiri aka na ọya na-agala ya agala nwoke nwaanyị ajọ ihe ya agbara anyị ọsọ gbalụ nwoke ọsọ gbalụ nwaanyị ọsọ maka na ọ nwere vidiyo anyị fụrụ nwanne anyị nwoke bụ iji ọ bụ ihe weta nyanwụ vidiyo ebe na-ekwu ya sị na ezigbo dibịa mara ihe ọ na-eme anaghị enwe adreesị nke a anyị afụgo n'anya wee kwelu achọrọ m kwụ nene vidiyo anụnwa unene ụlọ afọ na dibịa onye anụnwa bụ dibịa mkpọrọgwụ ka ọ bụ onweghị gbasara igbu ọkụkọ na igbu ngwele igbu oke ihe ọ bụ mkpọrọgwụ ka o ji alụ ọlụ biko nụ kikere na nwoke anụnwa ntị ka unu ọ sị na mkpọrọgwụ ya na-agwọ ọgụcha ma ọ ya na one ọ na-agụ biko nụ ana m ekwukwa ya sị na ịchọ izi m ozi nwere ozi ịchọ izi dị m mkpa biko nụ dodo ndoloko anọ m Instagram agbabe Facebook for na ike ọgụ ha na Facebook adịbeghị m biko nụ ebe Facebook anyị ba Facebook anyị ewetara unu Instagram ka anyị nọ Instagram link anyị dịkwa na the description of this video idekwa na the about of the channel click ya efekwa the Instagram link ebe a ka isi ba Instagram follow anyị ọnwụlọ onwe meseji chọọ izi anyị na onwe ihe dị mkpa ịchọrọ ime ka anyị nọrọ biko ifolo anyị dị ịchọzikwa ka anyị kpaa one on one ime ka anyị mara na we will find a way to connect to you mana nke kachasị mkpa na-ekene vidiyo nwa ka ọ nọfụ Ọhaneze ndị Igbo dịka m si kwuo na mbụ agwa m na dibịa wee na-enye mgbọrọgwụ na mkpa akwụkwọ onye ọra na-egbupụrụ ihe ọbara onye a bụrụ dibịa onye a witch doctor wọchanụ vidiyo ka unu fụ ya na mkpa na mmadụ bụ dibịa unu fụ ya na mmadụ ji mgbọrọgwụ na mkpa akwụkwọ Chukwu kere eke wee na-agwọ mmadụ ọya watch the video drop all your comment section share the video. Take care. God bless you. And after bụ ịgwọchapụ mmadụ onwe onwe ya ụmụaka ndị na-eje cold country ndị asthmatic a na-abịakwute m 3 weeks agwachapụ ha onye anachie n'obodo juru oyi ma nọrụ ndị na-arụ na bank ndị anaghị anọwuzi na aircon ha na-abịakwute m agwachapụ ha ndị anaghị abawuzi na field agba bọọlụ ana m agwọchapụ onye ahụ ọ na-awụ egede so enwere m ọgwụ ọka nkụ very few things ka m ji amaghị maka ya ọgwụ onye a na-akpọ ashima no one ke onye na-anaghị akwa na ashima dọkụtara n'ọgwụ na ọgwụ ya isiri ọdịmma. Yes, onye na-aya ashima oge ya bụrụ onye nna ya yara ashima o wee inherit ya ọ bịakwute m agwọchapụ m ya pụọ n'ahụ ya nwa ụdị ashima dị nwa mara agwọpụ akwụkwọ pọpọ nwere ihe ọ na-arụ iche nwere akwụkwọ nyebịa na be m ji afụ na osisi niile ezuru ezu adị m abazi n'ime ọhịa iji wee ahịhịa osisi niile mgbọrọgwụ niile na akwụkwọ niile dị na kọmpaụndụ m ji agwọ ọrịa adị m abazi n'ọhịa iji bụ ọgwụ o juru eju bara abara nke onye buru bịa ọjọọ na ọhịa ebuzi ya na ma agwọchapụ ya kpamkpam na onye nwere onwe ya n'ime onye dị 70 years anyị ọ dịka dị 34 years ama agwọ kpata from one university to another to ebunye m asambodo for Africa not for Nigeria. Ya ma agwọ ụmụaka niile all universities dị na Nigeria agbakọcha na anya ọkpa ọkọcha kpamkpam kọchacha ụmụaka enwere onwe ha nwee na-agwọcha ọgwụ repeat n'ọbụ na ngwa họrọ ọrịa ọ naghị ọgwụ ka eji enye ya ihe ahụ kwụsị ọ bụ ọya ọ na-adakwata ọ dịkwu n'osisi a na-enwe fruit abortion etu a ka ọ dị na human being so enye ya ọgwụ ya ọkwụsị ozugbo enye ya ọgwụ mbikwe ọkwụsị ọnwụfe ha ya afọ ajụrụ oyi mba adị m eji ọkụkọ na ewu na ụmụ ọ mgbọrọgwụ na mkpa akwụkwọ ka m ji agwọ ya gwọchapụ ya bụ Kristan na ama efe arụsị ya na-efe bụ Chineke ọrịa ọbụla na-agwọ bụ mgbọrọgwụ na mkpa akwụkwọ ka m ji agwọchapụ ya ọna nwa nke m na-etinye ya ọbara anụ nwa nke m na-etinye ya egbu ọkụkọ ma ewu ma ọ bụ nkịta no ka ọ bụla m nyere ụgwọ nabata ya ozugbo for example onye
ọsa na-enye nsogbu ọha achịma na-enye nsogbu ọ bụ na ahịhịa 5 for example ahịhịa 5 ihe ejije eme ọ dị mma ahịhịa 5 anyị chịkwana na ọ bụ n'ọsụsọ 4 ka ị wetara anyị ọgwụ anyị alekwana onye elenu because na otu ahịhịa na-ana ọgwụ ashma na-enye ya 3 weeks ọ na stomach ọsa na-enye ya 3 days ọ na kpamkpam egbe ụso onye alacha ya ọmachighị ọzọ oke na ọ bụgo na ahịhịa na isi ka iji alụ ọrụ a na-eweregoro ahịa na-anụ mee ya n'ọja dị mma ofu ahịhịa da n'ọgwụ mee ya ozugbo onwere ya nke ọ bụ ka ihe ya isi chịkwana na ọ bụla ịsọsi ịtọ ka ịfụkwara ọ ya alụkwana ọrụ ọ ya arụ ọrụ mana ọrụ bụ na ahịhịa ezughị ezu ahịhịa zughị oke nji agwọ ọrịa tupu mmalite ya o ji mma adishọn ahịhịa zuru ezu ana m achọzi ahịhịa achọ n'ọdị be m ha ncha juru eju bra be m nsu nwere n'oche etu a mgbe ụmụaka gosisi ahịa kpasịta ya ozugbo nseti ahịa ọ gaba ije oke a na-ekwu na ọgwụ niile n'ọgwụ niile nwere cure mana nke a na-akpọ HIV enwe cure ka ị na-ekwu maka nke anyị nwere ya bụ ihe enweghị m HIV medicine oke nọ n'ife okwu ọ kwụchara gwa unu nke bụ eziokwu na onwe HIV medicine na ọ ya ekwere na ihe oyi o ji enwe bikos na amaghị ihe ọ bụ n'Igbo anyị amaghị ihe ọ bụ n'Igbo afọ ndị kụziri m ahịhịa enwu ha idea ihe ọ bụ aja ha gwa m ihe ha ji amaghị oge ha kụziri m ahịa HIV abịa na ha so amaghị ihe gbasara HIV oke acha ka egwu anyị ụdị mgbe ọgwụ na mkpakwu ije eme ihe acha ka egwu anyị netị mana ya chọọ ime itụere anyị afọ azụ gwagodo anyị ihe mmadụ nwere ike ime ma ọ bụ na ọsa na-eme ọnya ọ na ọ na-enwe infection chugotere ha azụ si ya nee nka tinye eme nka onye ọbụla nwere ihe dịka infection ọ bịakwute m mee m ya interview jụọ ya mgbe o bidoro age of the sickness were age of the sickness were kpadoro ya ọgwụ within 1 week o jiri ọgwụ ha ji bịa ahụ ajụrụ ya oyi ọ bụrụ na onye ahụ a na nso ma ọ kpọrọ na fon ka ị ya agwa ya mee nekwa nka ọgwụ ka m ji akpadoro ya aida na-enyere ya na-emere ọgwụ wee bie ọ na ọ kpọtara mmadụ onye abịa were ọgwụ ọ bụghị ọgwụ na-esi n'ikuku arụ ọrụ eji aṅụ ya aṅụ were rụọ ọrụ ma ọnwa nke na-eji ose ọjị na mba na mmanya n'ọbụ mgbọrọgwụ na mkpa akwụkwọ ka iji eme mgbọrọgwụ na mkpa akwụkwọ a na-agwọ ya agwọ ọ na-ere ere a na-afụ ya n'anya ya butere na mmadụ eje eme advertisement because nọ ndị ngwụrụ ọya na-akpọta mmadụ onye agwụrọ pụrụ ọrịa ya ọ kọsara ndị ọzọ akpọrọ mmadụ bịa be ma na-ekwu ụmụ mkpụrụ ihe mkpụrụ pọpọ anụ nwere ịmara ebe pọpọ ahafọ pọpọ ụmụ mkpụrụ ihe anụ nwa ya basịghị uru ya ndị mmadụ ya amaghị n'ihe ọbụla o nwere ihe eji eme mepụtara ejichanụ ma mkpụrụ ya ma akwụkwọ ya ma mgbịrịgba ahụ ya agwọcha ọrịa dị iche iche ma mgbọrọgwụ ya ma mmiri na-apụta na ya oke nwere ike ịgwa anyị ụzọ ọrịa ise ọ ịnọ pọpọ na iji pọpọ agwọ na ahụ mmadụ ihe eji pọpọ arụ ka nkụ ka nkụ ihe dịka hernia ihe dịka gonorrhea ihe ndị a bụsị ihe ji abụ weta mmiri pọpọ weta ihe ọzọ mixie ọba onye ahụ na-ahụ rụọ ọrụ ozugbo ihe dịka ọkọ nnukwu ọkọ nya mbọ eweta ya tinye ya wetakwa ọgwụ ọzọ tinye ya wetakwa ọgwụ ọzọ tinye ya ọ rụọ ọrụ ihe dịka igolo na-arụ ọrụ arụ wonderful things ihe dịka igolo ihe dịka soursop na-arụ wonderful things ọrụ ife niile ife dịka aka oyibo a etobata ahụ ya were ya misie ihe ọzọ ọ rụọ maka ukwu eze mgbu ọrụchapụ ya so ihe mụrụ maka ya aka nkụ n'anya n'ọhịa nga a na-asụ ọhịa ahịhịa na-ebe akwa je nke mmadụ na-asụ ọhịa nke mmadụ na-arụ ọrụ ahịhịa na-ebe akwa ebe ahụ ewepụ m ihu nyụkwụba anya gafere maka ahịhịa na-ebe akwa nke mbụ ị na-akọwa na ị na-anụ ya ahịhịa na-ekwu like ọchịkwa nke a bịara nga akụ Igbo akarịa akụ Igbo nke na-ere n'ahịa ka ọ bụ ha na-esi obodo dị iche iche ma Delta ma Abia ma Benin ma Imo different places abịa ebu ya ebe a
na-arụ ndị na-etinye na farm na-etinye ndị na-etinye n'ụlọ be ha na-etinye ka oyibo nwe this year 1800 n'ihe fọ kịta elu ha 60 ọ karịa 60 or 70 fọrọ kịta tupu ọnwa ọzọ ga-agbada ha ncha ya agwụ esetibago ndị next year epubego n'ike etu a ka ụmụ mkpụrụ osisi niile ihe dịsị nga ụmụ ahịa na ihe dịsị ebe nwere a ma enwe ube Igbo enwe ube oyibo ihe ndị a na-arụcha ọrụ dị iche iche a na-arụcha imirikiti ọrụ dị ihe dịka ube oyibo a ihe dịka ube Igbo ihe dịka ọnị ihe dịka agbọnọ ihe dịka kashu ihe dịka umbrella tree ya na-arụsị imirikiti ihe dị iche iche ihe dịka German mango ihe dịkwa ka amụ ezi mango so imirikiti ihe osisi dị ebe a guava red apple na white apple osisi ka nkụ bra ma natural apple ụdala so osisi juru eju bra ma mmịmị nwa ụdị osisi chọbe m ejima n'afọ osisi juru eju bra ya butere na adị m abazi ọhịa iji ịkpa akwụkwọ nji agwọ ọrịa ma iji bụ mgbọrọgwụ ma itubere ha ncha juru ndị compound nke a chọrọ ada aka were ozugbo wee tritie mmadụ nye were ọṅụ n'ababia. oke ọ na-anọ ife niile o kwuru na nwaanyị na-eme otu ime abụọ na o nwere ọgwụ ya ị na-amụkwọsọ nwaanyị na o nwere ọgwụ ebe onye gị nwoke abatakwa na ya mkwọsọ nwoke o ọgwụ ebe onye gị nwaanyị ababata na ya na anyị mụkwa ọnwụ na-enwekwara ọgwụ ebe onye gị sacha ya afọ tụrụkwa ime ihe mesiri ike afọ etu o si emechacha o beta ebe ọhasịa osi na asị na ya ma eri oge nwee ma ụgwọ ọfụma eji asa nwaanyị afọ sachapụ nwaanyị afọ nwaanyị nwere ike ịnọcha 20 years atụghị ime rute ha ebe m nye ọgwụ sachapụ ya afọ within 2 months take ya in. kana ife niile okwu na asị na akọwaruo na mbịa dịkwa nke afọ ndị mbụ na-achọ na mbịara enwe post vidio ya last week mee ife na-achọ na mbịa so once ka mbịa bịa ka mee life nwe fụnọ yes no life na ebe a ka nna nọ na ọgbụgba ihe mere post na mmụ na ebe ha nọ because ime post na life video a na-apụ ofu emere post nwere ike post ti nọmba ọbụla sọrọ ma nke a bụrụ na post ti nọmba ya fụnọ life ka nọ na Ọkịja ka anọ so ọ bụrụ ya ọnkwụ ya ọzọ ị nwere ike ịgwakwa anyị maka ọrịa ndị mma ajụghị nga ọrịa bara ụba rinne mana asabụrụ many masters wee nwuo ọgwụ ọka nkụ nke ọbụla onye prezentịrị ebe unless ofu mkpụrụ ihe ma ịbụa ndị ma amaghị anya but ihe niile ndị ọzọ bụ nke ọbụla ezo n'ihu egosi m onye a na-enwe m the knowledge abụgo m okenye na abụọ m ụmụaka na ọ bụ ụmụaka na-achọgharị ego n'ụdị abụ n'ụdị ọtọ ọ bụghị ego ka ndị afta na ndị afta bụ onye ọbụla buru ọya bịa be m ọjọọ ana ka ọ gbara aka ọya ahụ wee na agwọchapụ ya ọ na-atụ mma ekene m nwoke kene nwaanyị kene ife na-emere Igbo biko na ọnụ jenacha vidio anụ biko ụnụ na subscribe kwara na the channel subscribe uchu na-eshi ya vidio anyị ana m enwetakwa share ụnụ niile ụnụ na-eshi ya this video na-enwetakwa the level of likes ụnụ na-enye anyị after the weekly review na-afụkwanụkwa ụnụ si agbanịkwa na comment na this channel because na ọdịlụ nwaanyị mma dịlụ nwoke mma biko na Igbo ndị ọma njem ọnụ na-echekwala nke ọ dịkwana gị mma biko ịsọskraịbụ chi Igbo ihe notification ka na-enweta notification mgbe ọbụla a tiri vidio ọfụ Igbo nwere nze m ọzọ ekenekwa mụnụ kene ife na-emere Igbo ihe